our dear governor, Your Excellency, the Executive Governor of Enugu State, Barrister Dr. Peter Ndubuisemba, Chi Ejikwe n'Enugu State n'ụtụtụ. Our Lordship, the Catholic Bishop of Enugu State, Dr. Callistus Onaga, ihe follow n'abalị nya satalata. Ihe bụ Blessed Sacrament. Our Lordship, ihe follow ngaga nkwupụta a na-akpọ confession before nwe ike nata oriri, maka asị na ihe anya fọrọ anya na-eme njọ. Ụmụ ashawo juru around Blessed Sacrament, Cubana, Government House, House of Assembly Quarters. Ọzọ ashawo ka a na-agba n'Enugu State. Biko, ụmụaka m du n'abalị ahụ, asị m ha mechie anya na masquerade na around. Ọ dụrọ encouraging. Enwelo ihe abụọ families bụ ihe bi around ebe a, ọ na-agba anya mmiri. Ka ihe all those people na-agba ashawo na-akụziri ụmụ anyị. I am a businessman. Abụọ m a content creator. Ọ na-agba anya mmiri. Enwere m estate around here, Enugu Amaka Estate. Isikwa ebe a Ipo Ogwi Road. Yeah, heart of Enugu. M na-akpọkwazi nwanne m nwoke, my ally, Right Honorable Engineer Uche Ugwu, the Speaker, Enugu State House of Assembly. Biko, nebekene ha anya, se pass kene ha into law n'Enugu State. Enugu Urban. Ụmụaka na-agba ashawo. Echewo m na ndị a na-agba ashawo around Government House, Cubana, like I said, House of Assembly Quarters, Blessed Sacrament Catholic Church, no ndị Enugu. Because na ụmụ nwanne ha nwere ike ịfụ ha, ndị nne na nna ha nwere ike ịfụ ha. Tefiri m nọ ndị shikwa eshibịa bụ ihe na-emebi obodo anyị bụ Enugu State. N'aka nke ọzọ, m na-akpọkwazi nwanne m nwoke because ihe a bụ obodo mmadụ. The Igwe of Ogwinike, His Royal Highness Igwe Emmanuel Okafongwu, the Igwe of Ogwinike Kingdom. Ihe a bụkwa be gị. N'ele anya m, ihe a bụ ụzọ na-aga Cubana. Kamera bịa, igosi ha. Ihe a bụ ụzọ na-aga Cubana. Isi ebe a ịpụkwa Government House. Nke a bụ mgbago ebe a ịgafe Blessed Sacrament, nweta House of Assembly Quarters. So, Igwe of Ogwinike, biko, burukana vidio na-eme bugalụ the Executive Governor of Enugu State ka ọ nebe ashawa a na-agba around ebe a niile na-akpa afa anya. Because all residential houses bụ ya na ebe a. Eji ịzụ ụmụaka n'Enugu State wee mara Enugu. Enugu bụ camp place. Mana eche m nọ ndị bịara abịa bụ ha na-abịa emebibe anyị bụ Enugu State. N'aka nke ọzọ, m na-akpọzikwa my ally and my friend, the chairman Enugu North Local Government, Dr. Barrister Ibenaku Ono. Biko, ihe a bụkwa ya local government. Nebekenele ha anya Bugaria governor. Can stop ihe a with immediate effect. Ọdụrọ mma. A whole Christmas season a na-eme program na church na Bishop Court. Isi na ibecha ekpere si na church apụta. Efu ụmụaka agbalụcha ọtọ na-akwụgharị n'Enugu town. Na the heart of Enugu, ọ na-agba anya mmiri. Biko, si nebe anya. So, ndị bi n'Enugu nọ n'Enugu to can remember na during Sullivan regime, Barrister Sullivan Chime regime, na-ejikwe ịgba ashawo wee malụ ebe anyị ji 8 hours wee malụ n'otu ịgba junction. Ọ dụrọ mma. Mana Sullivan binitelu mechie ịgba ashawo na ya bụ 8 hours bụ otu ịgba axis. So biko, our Executive Governor, Barrister Dr. Peter Ndubuisemba, nse
ndị DRS anọrụ na around ebe a enforce onye ọbụla ya jidere na-emebi ụmụaka anyị, na-emebi Enugu State ebe ị na-arụ ọrụ. Ọrụ gị dị too much in Enugu State. I don't think you should allow prostitution ka e were ya wee malụ Enugu State. Enwere ka ọ dị na n'ime Enugu town. Ụmụaka agbara ọtọ na-agbagharị ashawo. Three disadvantages ihe ashawo a na-agba n'Enugu ọbana, n'Enugu na heart of Enugu a. Three disadvantage ọ ga-eweta. One, ọ ga-emegodi ndị bi around ebe a, ụmụaka na-etonite etonite emewe emulate ịgba ashawo wee nweta ego. Number two, ọ ga-eme encourage crime around ebe a, izu ori. Number three, disadvantage, ọ ga-eme ndị bi around this axis ha ama nwe peace of mind, ha ama nwe sanity. Idu ụmụaka ha pụta from their various houses ga-abụ problem. The long and short of this video bụ ka akwụsị ashawo a na-agba na the heart of Enugu town. Isi gọọmenti house apụta ị na-afụ ndị na-agba ashawo, isi Blessed Sacrament, Bishop Court, name it, is not good. So let us stop this prostitution now before it gets late. Thank you so much. I am still the CEO, Enugu Amaka Building Materials and Construction, the building material mogul. Thank you. Igbo ndị ọma na-ege ntị, kenekwa amụnụ kenekwa si ụnụ ọzọ. Nwanne anyị nwoke mee vidiyo anụnwa ama m na ihe ifụlụ gbalaga anya mmiri ma eji wee mee this video. Ihe ifụlụ gbalaga anya mmiri ma iji wee mee this video because na ihe na-emebi. I see you are blaming, ị na-ebuleme ndị bịara abịa na ị na-afụ na ọdịkọ ndị bịara abịa mee nke a mee nke ọzọ. Let me tell you the truth. Society ịma ihe ịma si nwoke in the year 1994, 97, year 2000 is different from ihe ịma si nwoke from 2001 till now, because the world has changed. Our people many people has been exposed to so many things. So we find ourselves living and doing things that we are not supposed to do just to feel among. The high rate of pressure and the high rate of I belong is one of the main problems. I have come to realize that in this life I will not judge somebody on his abakwana. I will not judge you. I will not ask you why you are doing it. Because no one will. There are some that are there because now pressure from family, relation, society, and the pressure on themselves not to fail. Those are there. I am not in a way encouraging on them. Pressure to feel among, pressure not to fail, pressure not to disappoint your siblings. Just to make sure that na survive. Enugu State is not the only obodo na agba akwụna. Ha ka nkụ. Ibia Lagos ọ ka njọ. Ije Lagos, just gbagote Lagos ọ ka njọ. And by the time you go along 5 girls kuna that line of that street aya go ndị Igbo aye to there. They may not really agree in having Igbo. They may not agree in having Igbo. Man, deep down themselves, they know that in having Igbo. So you better check Ibiana. Akuna is one of the oldest occupations on earth. Go and read your Bible. So Ibiana see, you don't know Igbo now. I am not judging, but I am trying to create awareness that no matter your megodogi, that is not enough reason. That is not enough reason
for you to go and do things. Imago wele arụ gị wee chụba ego. Mgbe Jizọs nwetara that woman si na ya na nwoke kwakọrọ ike, gịnị ka ọ gwara ya? Ọ sị ya, madam, go maka emekwana ọzọ. So even now, if you come and if you across this video, biko go naba emekwana ọzọ. Man, better blame West State, better blame where Enugu. Yeah, you have the right to speak because only Enugu carefully. You have the right to speak. You have the right to say anything. Man can only Enugu carefully. Mana, as time goes on, say hanaba. Mana he mekwana ọzọ. The pressure everywhere is too much. Pressure the too much. I found it that I say that I will never judge anybody. Mana nke mmadụ against me. Iji arụ gị chọrọ ego, ngwọrọ ọgwụ ego, mewe nke ọzọ. In whatever your hand finds to do, do it well. A time will come when that burden will be lifted off your shoulders. A man that yes, indeed, bambo. Don't allow greed, envy, status quo to push you into doing what you are not supposed to do. Because at the end of the day, that's about you. Hope you understand what I'm saying. Hold on.